Hey, Otakagu. I want a boss of blanket. Nka pụtara gịnị mere? Ekwadigwe obodo ekwerekwe nọ na-eme maka na si na ndị mmụọ ji aka ya jee ije obodo ewere nwayọọ kweru ya ekweru. Otakagu afụtagwo n'ọgbọ ebe ka m na-eje. Otagwu ebe ka Otakagu na-eje Abuja ka njebe. Hey, Otakagu. Nke Abuja kwa nke anyị na-eje Abuja udo ọ dịkwa. Ka njeru zute Nnamdi Kanu oke nwa agbụrụgbu enyi tara agbụsịsịa ọchụbara n'izu ọgbụ agụ n'ezi oke nwa Igbo jiri dị ebube dịsie n'ike tata ka ọ gaje kọtọ ma bụrụ eziokwu ya ka mụ Otakagu Igbo niile jisi na nje ejebe ka nwere nwa ya zute nya bụ odogwu maka ọ bụrụ na abaju ogwugwu bụ aṅụrụ udo ọtị na ọgụ eji ọgwọ na mmeri na-adị n'ime ya ka m jiri jide ojii jide ọkwa n'aka wee sị ka njebe Abuja wee na-akpọ ụmụ Igbo niile ndị mụ na ba na-ekwu egwu onye ọbụla agaghị tebe tibịawa na Abuja ka malele ya echime mbụ na-asụ anya nni maka na onye nwere ọkụkọ nwere ibe ofe. Otu Otakagu gbaduwe Otakagu nwere ọkụkọ nwere ibe ofe ka njebe maka na onye ọbụla bịara ụwa nwere ibe o jiri bịawa nya bụ ibe. Otagwu Nnamdi Kanu dịka tete ọkwari oke nwa Igbo jiri dị ebube dịsie n'ike anaka ụlọ ọjọọ ji ekwe ka ọ ji hụo n'ike ọkwa na-echekwa nwa ọkụkọ lacha akpana ya ka ndị dibịa jiri wepụta onwebe wetio Igbo obi Igbo onye ọbụla bilite ga-ejebe Abuja ka marala ya echime mbụ na asụ anya nni ọkarịa na akụba ọgbọ asụba oji ọkwa nne ndị ji bike edebe nya bụ ibe ndị okwu ọ na-ekwube ndị ji ego emewe bịa bụrụ na Nnamdi so anyị nata udo Otakagu na Nanka gbaduwe ya ka gbaduwe ya lukuchitere ndị Igbo Abuja ka na-ejere Igbo ka nnụrụ